ebele ime obi ka anyị kọsịda Chineke mba anyị dị iche n'ofu n'ofu n'ime mmụọ anyị. Maria kichedanye emelenkole mele nenke Jesu ekwena Kailani ekwe, Kailani ekwe, Kailani nenke Jesu ekwena Amen. Kaenda na makonyinya. 1, 2, 4.
sọ ya nwere ihe ebube emeela, ihe ebube emeela n'ụwa, ihe ebube emeela, ihe ebube emeela, ihe ebube emeela, kelenu ya, o kelee ya, nwanne m kelee ya, onye o mere mma kelee ya, onye nwere ndụ kelee ya, onye ọ gọziri kelee ya, ihe ebube emeela, kelenu ya, o kelenu ya, o kelenu ya, o kelee ya, ihe ebube emeelanụ, ihe ebube emeelanụ, ihe ebube owela, ihe ebube emeelanụ, ihe ebube, o kelenu ya, nwanne m kelee ya, enyi m kelee ya, onye ọ gọziri kelee ya, onye o nyere ụmụ kelee ya, onye mara mma kelee ya. Kedu ihe m ga-enye gị Chineke ọma mma mma zuru ahụ? Ọ bụ onye ga-akọtasị mmeso ọma Chineke? Soro m na-eto ya, eto ya, ọ dị mma, soro m kelee ya, ndị nke Chineke bi ya n'uwo, n'ebe nna, soro m too Chukwu, eleghị anya n'azụ, o ka mbe kụrụ gị, o Chineke eze igwe, o abụ otito, abụ otito, jaa gị mma, o Chineke ede mma, ihe o mere m, ihe o mere m, ihe ọ na-emere m, ọnụ abụ ndụ o nyere m, ahụike o nyere m, ihe ọ na-emere m, ya mere soro m na-eto ya, soro m kelee ya, ndị nke Chineke bi ya nụwo, n'ebe nọ, soro m too Chukwu, eleghị anya n'azụ, Chineke eze igwe, ochi udido, abụ otito, dị mma ebube. Amen, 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 amen. Ebe nọ m na m ka aja anyị na-achụ bụrụ ihe ga-amasị Chukwu nna ji ike niile ịnara nọ. Amen. Onye nwe anyị ji aṅụrị ebutere gị onyinye ndị a bụ ihe iji akwụ ụgwọ, bụ ihe iji agwọ anyị ọrịa mgbe dum. Biko anyị ji ume na-arịọ gị, mere ka anyị jiri okwukwe dị ndụ na-esegburu gị, bịakwa na-efe gị n'ụzọ kwesịrị ekwesị maka nzọpụta nke ụwa site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite na obi enu,
ka anyị edinwenu Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụkwa eziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa taa ụwa site na Kristi dị nwere anyị. N'ihi na ọ bụ nke nwatiri ndị nke gị iwu iji aṅụrị na obi dị ọcha na-akwado n'arọ ọbụla maka nnukwu eme nke Paska. Ọ bụ site n'itinye obi anyị n'ebere na n'ọrụ nke ịhụnanya na site n'isonye ugboro ugboro n'ebe niile nzukọ ji ede anyị nsọ ka anyị ji ejupụta na gracia nke ụmụ nke Chukwu. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe n'aha sị nna anyị dị nsọ ezi ihe sọ gị na-edodo m nsọ. Anyị na-ayọ ka ido onye ndị a nsọ site n'ikwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi. Onye bịara tupu edu ya n'ọnwụ nke o jiri aka ya wee na-alụ were achịcha. Nye gị ekele na otito nyawa ya nye ya ụmụazụ ya sị, barala m nke a rie na unu niile ka bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Etu akwa ka o si mee mgbe echa nne anyị asị o boro iko mmanya, nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị, barala m nke a ṅụọrọ unu niile nke a bụ iko nke ọbara m ka ọba ndụ ọhụụ dị ebe ebe a ga-agba ya n'ihi ụnụ na n'ihi mmadụ niile ka ụgbọalụ njọ na-emenụ nke a na ncheta nke m. N'ezigbo nwa atụrụ achịcha nke ndị ọma n'eluigwe ka o si zida ka anyị sekpụrụ
n'eluigwe ka o si dị. Nna na ncheta nke ọnwa na mbeta na ọnwụ nke nwa gị, anyị ebunye ka iche nke ndụ na ike nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu n'elu gị na-efe gị. Anyị ji mma na-arịọ ka anyị bụ ndị na-ata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịfụnanya anya gị jupụta ya, gọzie popu anyị bụ Leo na bishọp anyị bụ Jose na ndị ofufe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwe ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Amen, amen, amen. Blessings and glory, wisdom, thanksgiving, and honor, power and might belongs to the Lord forever and ever. Amen. Ụmụnna ka anyị were ebele na onye nzọpụta anyị kụziri anyị wee gbakọ Chukwu nna anyị nọ n'eluigwe, ka ụtọ dọla aha gị, ka onye chi gị bịa, ka emere uche gị ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị a, gbaghara anyị mmehie anyị gị, ka anyị sikwara ndị mmehie. Zọpụta anyị na-arịọ gị, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị. Azọpụta anyị na nje oge niile, anyị wee gbanarị nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. Onyenwe anyị Jesu Kristi, ewe ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ ụnụ, udo nke m ka m na-enye ụnụ, enekwana anya na nje anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ dị ndụ na-achị ebe. Udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta na onwe unu ekene nke udo. atụrụ Chukwu.
nwa atụrụ nke Chukwu na-egbachapụ njọ nke ụwa, ha nwere isi ọma bụ ndị agbọrọ na olili nke nwa atụrụ Chineke. Nsọ nke bata n'ime ụlọ nsọ nsọ ka ahụ na ọbara Kristi chekwaba anyị ruo na ndụ ebebe. Sachanumuna n'ime njọ m Chineke na onye okike, abụ m nwa gị, sacha m Sachanụmụ Chineke na sọ gị ka m na-arịọ, sachanụmụ. Bata Chineke dị mma, kere ụwa sachanụmụ, onye kere ụwa sachiko, abụ nwa gị na Chineke zọpụta m, onye kere ụwa sachanụmụ, onye kere ụwa sachanụmụ, sachamụ na njọ m, kere ụwa biko, ọ bụ nwa gị na-ayọ n'oge njọ, Chineke zọpụta m, onye kere ụwa sachanụmụ, sachanụmụ, sachanụmụ na n'ime njọ m, Chineke na onye okike, abụ m nwa gị, sacha m n'ime njọ m, Chineke na m, biko sachanụmụ, Chineke na sọ gị ka m na-arịọ, sachanụmụ. Hymn number 1.
Ka anyị rịọ arịrịọ. Chineke, ọ bụ gị na-enye mmadụ niile na-abata n'ụwa ihe. Biko, were ebube nke amara gị hụnye n'ime obi anyị. Mee ka obi anyị jupụta n'ihe nke ozi ọma gị. Ka anyị na-eme ihe na-amasị ebube eze gị mgbe niile. Bịakwa nwee ezigbo ịhụnanya n'ebe ị nọ site na Kristi Onyenwe anyị. Ka anyị nọdụ anyị maka ịma ọkwa. Ndị kwaya kwechara ukwu ọdụ ụnụ ka ụnụ kọọ aka dị ụnụ ka ụnụ akọ n'aka biko kụpụrụ ụnụ aka. Anyị nwere obere ọkwa one ma one. Anyị ka na-enwekwa Stations of the Cross all through the Lent every Friday 7 p.m. except on Good Friday, anyị enwe 6:30 oye eji were bido. Echi niile ka a ga-enwe penance service, confession. Fada Ebuamo ịtọ ya nọ ebe a maka anyị niile iji kwado onwe anyị maka Easter. Parish ọbụla na-eme ihe nke anyị bụ echi. So anyị niile ka anyị pụta echi bụ maka anyị na parish anụnwa. Ka anyị na-eme ka anyị na-akwadokwa maka parish retreat nke n'elu nke ga-abụ March 28 ka anyị denye de parish retreat iji were kwado onwe anyị. Ọ ya bụ the eve of Palm Sunday. So parish retreat. No. Palm Sunday, Sunday before that. Yeah, Saturday before Palm Sunday. Yeah. March 28. Ka anyị buli ya n'isi. Ka anyị lote Holy Week bido Palm Sunday. Chief of Monday. Ka a ga-enwe Christmas Mass na Cathedral March 30. Ọ na-abụ 7 p.m. Ọ bụ na ị ga-eji ịmaghị na ya apụ n'ezigbo oge maka ndị ụkọchukwu niile, ndị dikin niile na this archdiocese, bishop niile na this archdiocese. Ebe ọ bụ 7, ị nọrọ ebe ahụ 5, ịma na ịma afụzi oche ana ya afụkwa ebe ya park. Ịmara na ya park ebe ya ete aka ịgbara ọsọ were jebe. So ị chọọ ilu n'oge ikunie n'oge. Monday of Holy Week debanye na akwụkwọ. Then Holy Thursday ihe bụ ihe gbasara Easter. Emesi na ga amarọ na agwarago ọ niile zọrọ. Tinye na ya phone. Holy Thursday April 2nd. Anyị ga-ebidokwa Mass ebe a ka esi eme ya 7 p.m. Holy Thursday. Good Friday April 3. Ana m ọpịa dịka oteko dịka anyị si wee kwu Stations of the Cross nke ehihie maka ụmụ akwụkwọ ndị niile ya abịanwu n'ehihie 1 p.m. ewere mekwuo the Lord's Passion oge anwa. Na mgbede ye 6:30 p.m. Stations of the Cross maka anyị niile ndị na-eji ọlụ abịanwu na 1. Emesịa ya abanyekwa the Lord's Passion. Date ye dịka anyị si ma n'ọkwa April 3 Good Friday. April 4 Holy Saturday. Ebe anụnwa 7 p.m. Ọ ga-ebido n'ilo ewere bata n'ime ụlọ ụka ka anyị ghara ịsị na anyị anụrọ ma ọ na-agwara anyị
ọ dị na parish website, ọ dị etu anwa ebe anwa. Easter Sunday bụ ka anyị si eme ka ọ ga-esi dịkwa aka ụka 8, aka nke 10 wee ka nke 12 noon mass. Ndị choir, youth and young adult practice unu ma agbasa ụka tata ka unu ghara ịpụ ilo ka unu chelu. Anyị na-elotekwara anyị niile Ikusa 2026 anyị na-amachi ọkwa ya ike. San Antonio ndị ebuku bero unu nwere oghere ibuku kịta. Họteelụ anyị nwetelu ebe anwa bụ the cheapest and the best kamgbe anyị na-agara Ikusa ebe ọbụla. Ha ya enye anyị nri ụtụtụ nye anyị nri abalị, ọ karịghị etu anwa. Ego one ọ dị nke 118 or 125 around that, onweghị ebe ị ga-enweta ya. Ka ibuku ọsịsọ ha na-ewepụta 20 rooms at a time, mana I think in the next week or two ha cut ya off. So ọ bụrụ na aga amaghị ma ọ na ị chọrọ ịma ihe gbasara ya, Fube na Amade ma Angela of Egbu ha ga-akọwara gị ya ka ibuku ozigbo. Ọ bụrụ na agbasa ezinụlọ mmadụ ndị nke bịara ekene Chineke si na ha nwere ihe maka ụmụaka na ndị okenye adịrọ ya, na ọ bụ sọ ụmụaka ka ha chọrọ, kama mụnwa ya esoburu ụmụaka tata. Kịtazi anyị na-akpọlite ndị niile the new executive ICMO, ndị nna ICMO ha rọgharịrị ọchịchị new executive ka unu gbagote ozigbo kịta ka unu ụka ụkọchukwu anyị ka anabata unu, gọzie unu, kpelu unu ekpere ka unu wee chia na arọ nke dị n'iru unu ga-achị ha. Na-apụtanụ ma kpọrọ afọ unu maka unu ra. Onye nwe anyị mee ebere, Kristi mee ebere, onye nwe anyị mee ebere. Chineke jikere dị ebighị ebi, anyị na-ekene gị maka ndị nna anyị ndị natara ọrụ ije ozi n'otu ndị nna ndị ndụọfụ. Anyị na ya ngọzi gị n'isi ha n'ofu n'ofu, na n'isi ndị nna niile na n'isi anyị nchekwa. Ka ndị natara ọrụ n'ọnwa bụrụ ndị ga-alụ ya ọfụma, lụkarịa ndị lụburu na mbụ. Ogologo ndụ arụ ike ka anyị na-ayọ, umeala na o kwesịrị ike mgbe a na-alụ ọrụ n'ọnwa, ka ndị dịnyekwana ha ozi jisikwa ike na-enye ha nnukwute nkwado maka agamnihu nke ndị nna, agamnihu nke ndị Igbo Katọlik anyị, agamnihu nke St. Eugene na agamnihu nke ụka n'ụwa niile site na Kristi onye nwe anyị. Amen. Ka Chukwu jikere na-egọzi ụlọ Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ọlụ Chukwu dịrị mụ na gị, ọlụ dị mụ na gị. Martin. Ihe sibi ike. Father, so here's the photo. Ka ha na-ese foto, ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a, ha kwụla ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. First time worshipers. And when the first time worshipers. Afurokwa mfada anyị ebe ọ kwụ ọtọ. Fada anyị afụnụrụ ọgụ. Fada kwụ ọtọ bụ
ụkọchukwu kwụ ọtọ bụ Fada Mba Amalụ, Onitsha Archdiocese, of the chaplain of the Claremont colleges, nke dị na Pomona, nke na Claremont, not Pomona, Claremont colleges, nke dị na Claremont, nyawa bụ their chaplain. Ọ sị na ya nọ na ọdụkọ Bishop Blair ka ọ sụgwala ya na nwere ebe ndị Igbo na-agbakọnata, o were sị na ya na-abịa ozugbo were bịaba. Ọ ka o si wee malụ ya na onwe ya bụ Onitsha Archdiocese from Ojoto. O nwere onye Ojoto n'ebe a? Fada, a gwara m gị ọ dịrọ nka ndị Ojoto na bụ Katọlik. Ọ jụrụ m ihe m gwara ya. Anyị na-ekele mmadụ niile. Onye nwe anyị na-anyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị naba n'udo na misa agwụsigo.